Ọ malitere site na onyonyo were tịnkọm iri na ise ebe ahụrụ otu nwoke ọbara juru ahụ kirikọchara ka ọ tọgbọrọ n'otu ụgbọala n'ogige ụlọọgwụ Federal Medical Center Jabi dị n'Abuja. A nụkwara onu otu nwoke ọzọ ka ọ nọ na-akpọ oku ka agbata ọsọ enyemaka, mana otu nwaanyị onye a na-ekwu na ọ ga-abụrụla onye nọọsụ gatara gafee na-anachaghị anya n'ebe ha nọ. O nweghị ihe ọbụla gosiri obi ebere ma ọ bụ iwetara ha ọsọ enyemaka. Ụdị ihe dị otu ahụ na-ewute, ọ bụghị naanị maka ihe ọdachi so ya, kama na ọ bụ maka otu wee bụrụ ihe metụtara mmadụ. Ya bụ onyonyo kesara ebe niile wee bụrụ nke zipụrụ ozi iwe akpata oyi gburugburu Naijiria, kpatara ndị mmadụ ji wee malite ikwu okwu, ịjụ ase nakwa ịkpọ oku ka enye nkọwa. Ebe a nọrọ ụbọchị Mọnde a, ndị ndu ya bụ ụlọọgwụ wee zaghachi ya bụ okwu. Onye nta akụkọ anyị na Abuja bụ Princess Ekwuyajide kọrọ akụkọ a n'uju ka abịa si wee gaa. Onye isi ọrụ ọgwụ n'ụlọ ọgwụ ahụ, Dọkịta Abioku Muftal, onye nọchitere anya onye isi ụlọ ọgwụ, zara ajụjụ ndị nta akụkọ n'ụzọ jụụ ma sie ike. Ọ kwadoro na ụlọ ọgwụ ahụ na-arụsi ọrụ ike n'ihe metụtara nlekọta mberede, ma kwuo na nsogbu kasịsị ike bụ nkwenye ndị mmadụ n'ụlọ ọgwụ ahụ. O gosiri na afọ ojuju ndị ọrịa bụ isi ebumnuche ha, ma kwuo na ha anaghị ele mkpesa anya n'anya, ebe ha nwere ụzọ dị iche iche eji ewere ajụjụ ma ọ bụ mkpesa site n'aka ndị mmadụ. Dr. Muftal kwukwara na a na-eme nnyocha n'ime ụlọ ọgwụ ahụ ugbu a gbasara anya bụ ihe onyonyo site n'ụlọ ọrụ etiti maka ahụike. Ọ kọwara na ọ bụrụ na enwere onye ga-enweta ntaramahụhụ, a ga-eme ya n'ụzọ ziri ezi ma bụrụ nke kwekọrọ n'usoro iwu. Site na Abuja, Princess Ekwuyajide, akụkọ ụwa, ABS.